Na mkpebi ya ife na enwere ezi nchekwa erimeri na mpaghara South East Geopolitical Zone, Ministry etiti na-ahụ maka nchepụta sayensị nakwa teknụzụ na njikọ aka Director General South East Governors Forum bụ Senator Uche Ekwunife achịkọbago ọzụzụ abalị na-abụ n'ihe gbasara ịhafega nka na ụzụ na ihe dịgasị iche iche a na-enweta na mmiri nyegara ndị nwere ọrụ dịgasị iche iche ndị nke nọ n'agbata na ndị nke nta. Ebumnobi ya bụ iji wee kwado ndị ga-esonyere n'ihe gbasara ịzụ azụ nakwa ihe ndị ọzọ a na-enweta na mmiri kwalite etu esi akọpụta erimeri na mpaghara region a. Onye ọrụ anyị bụ Ngozi Obileri wetara akụkọ a n'uju. Ọ na-agbapezi ya bụ ọgbakọ ka onye ji ọkwa Zonal Director nke South East National Board for Technology Incubation Dr. Clarice Chijioke gụpụtara mkpa iji ego achụ ego na egbo n'ihe gbasara ọnọdụ akụnụba ma dozie ndị ahụ soro bịa ya bụ ihe mmụta ka ha were ohere ahụ wee kwanite ihe ha na-eme wee na-enyere ndụ aka. Onye ji ọkwa Chief Laboratory Technologist na National Board for Technology Incubation Center Nnewi bụ Maazị Ahmed Oyerebu kọwara na ya bụ ihe nkụzi ga-enyere ndị ahụ akụziri ya bụ ihe aka ma mee ka ha bụrụ ndị ga na-ebupụte nri nyafụnyafụ ma bụrụkwa ndị ga na-enye ndị ọzọ ọrụ, dozie ha ka ha were ọgbakọ ahụ wee mụta ihe ndị ha amụtaghị bụ na mbụ na ịmụtagasị otu esi akọ azụ, otu esi echekwa ya, ma nọdụ n'ebe ahụ kọwapụta na ministri chịkọbara ya bụ ọgbakọ ga-enye ndị niile bịara ya obere ego ha ga-eji wee bido n'ogogo dị obere tupu ha gbago na ogogo dị ukwuu. Ya bụ mmemme bụ nke a nọrọ na ya wee gosipụta ihe nkụzi dị iche iche, otu esi arụ nri a na-enye azụ, otu esi amị azụ na ọtụtụ ihe ndị ọzọ. Ebe a nọrọ na ya bụ ebe nye ha nzere ka ndị bịara ọmụmụ ihe. Site n'Ọka, abụ m Ngozi Obileri.